organized Igbo Cultural Association, anywhere, not only in America, but anywhere in the world. Even the association. If I remember, every class in Enugu State we are together. One association. Na host. Ndana Bara State here. That state here where they are home. Nde Kereba na buya nde ani oma where they are home. Mano na Minnesota. Could the only place ndi Igbo niile gwakọtara ọnụ nwee otu ụmụnne wee na-eme ihe for years now. Oh yeah, we put on another one. Even Jadam Buen now. Even Jadam Buen now. They are making even the better mama. Oh yeah. I don't know. Now that 12th of August, we do the Igbo Fest. I'm back in America. I'm back in America on the 10th. I don't know. I'm more than Igbo Fest. Oh, when you're in America. Ndibuzo. Now, force of Namabia. Since March, the Council of Igbo States in America, that upon the CISA. CISA will even from in Atlanta. As the Akajo of Igbo, His Majesty, as the Sugar McCabe, as the Igbo, as the 34th of Idu in the kingdom, on the back. All the way all the way from Nigeria. If I available. In about the African Americans, DNA tested African Americans, more than 200 of them. Ndị go DNA wee compare one of them ndị Igbo. Ebe anyị mere ya bụ ife na n'Igbo land na Atlanta. Ebe a ndị Igbo in the year 1803. Ndị Igbo ndị ebutere ka mabụlụ olu. Ama mbụ olu. Wee baa na mmiri wee kwụọ nọ mmiri ya gotere ebe a na mmiri ya ga-egofe nnakwa baa na mmiri ya abateghị na nwụọ na mmiri ndị Amerịka ekwetego na anyị ekwete na ebe a mee ma finally na ndị Amerịka ekwetego na o mee so ọ bago into the history a na-akụzi na such a thing that actually in the year 1803 so nọ n'ebe a ka anyị gara that year anyị ga-eme ọ bụrụ ife dị ebube dị ngozi ana m ekele onye ọnwụ na ndị otu ụmụnne ngụ ndị Igbo ji ekotu ama mgbachi ana m ekwusi na o nwere mmụọ na-edu asụsụ ọbụla asụsụ ọbụla dị n'ụwa nwere mmụọ na-edu mmụọ na-edu asụsụ Igbo dị ka onye kasị mmụọ niile na-edu asụsụ onye na-agụ egwu ụka onye na-ekpekele ụka onye na-agụ egwu ịgụcha ime niile ọwụ na ịkara gị na asụsụ Igbo ha na-ebido asụsụ Igbo bụ asụsụ na-akpọli mmụọ Chukwu ụmụ ka ya na Chukwu si wee dị anyị ọ bụ ndị Igbo Chukwu gosiri anyị n'ụdị iche na onye ọbụla bụ onye Igbo ị kwesịrị ịpụta ụtụtụ ọbụla ogo dị nwere ego ị na-enwe aṅụrị na Igbo onye Igbo ana m ekele onye ọbụla ana m abụ abụba ya ka Enugu ukwu a na-akpọ m n'Enugu ukwu ebekerezie eze aka ji ofe Igbo dere m akwụkwọ sị m na ife na-emeri ndị Igbo dị nnukwu na m akarị gị ịbụ anya kasị ọsọ Enugu ukwu na ya chọrọ ka ochie m anya ka Igbo gburugburu nsị mgbe buru ngwe ọsị bụ na onye mba m ya ga-echi anyị wee kwado anyị wee jee luckily for me mgbe a na-akwado isi nye m echi onye ka kpọm si ka ha nọkwa Naijiria na ọ na Naijiria si logo kachara eme nwanne ọ bụ only one day just 2 days notice ọ bịa ba abịa n'ogige enweghị gozie ebe ikwetegoro na ihe agwa ndị otu ụmụnne ọfishal ihe agbasiba before na na onwe ya chọrọ mmasị ọba gbasara mgbe mmụọ ji anyị mere ebe a taa ịma na abịa n'ụdị ebe dị otu a na-ekwu okwu a na-eme vidiyo adị nwere ike ịma ebe vidiyo a ga-eje a ga na-akpata ihe ọba n'omenala Igbo
anyị na-akwanyere ọjị ugwu dị iche. Ọ n'ọjị ka anyị si akpụtụ Eke, Uri, Afọ na Nkwọ. Ọ na anya mụrụ anyị mara ya. Ife ndị a bụ mmụọ na-anọ na-edu ego. Ndị Igbo maara mmụọ na-edu ego mara ya n'ụdị dị iche. Onye bụ ebe ọ bụla ije ya bụ onye Igbo na-achụ ego. Obodo ọbụla ịbata ahụ dị ifuru Igbo na-achụ ego si ebe a bụ ego adịrị ebe ahụ. Confirm. Ego adịrị ebe ahụ. Ebe ọ bụla onye Igbo atọrọ na-achụ ego, mụ na onye ga-enweta ego ebe ahụ. Ndị ebe a ga-abụ ndị oru na-ata ọsụaka ahụhụ. So ọ bụrụ na ewepụta ọjị, onye na-akọ ọjị n'ala Igbo anaghị akwụ ọtọ. Onye gọọ n'anya ọjị ebe a kwụ ọtọ na-akọ ọjị. Ada eme ihe eme n'ala Igbo maka esi niile. And then ka ọdụ vidio na-ajọ ka vidio ghara ịpụ apụ. Ọ ghara ịpụ apụ. Amarọ mgbe a ga-afụ ya. Ọ bụrụ na enye onye ga-agọ ọjị ọ ga-agọ, a ga-ebunye ya oche ọnọdụ ala wee gọọ ọjị. Chukwu ọbụla ya. N'ebe ekele ọ bụrụ ma Anambra, ibe m na-ekwu bụ omenala jikọrọ ndị Igbo niile. Ọ bụrụ Anambra, ọ bụrụ Igbo, ọ bụrụ ndị Igbo niile. Onye na-agọ ọjị na-anọ ala were agọ ọjị. N'ala Igbo niile. Ka anyị na-eme ji otu a, ụmụ anyị nwee ike ime ebe a na-apụta. Ndị be anyị kere m.